Ebelebe for interview. Huh? Yes, sir. Yes, sir. Then let him be a check again. That day, network not the bad. Network with the bad. Mem get interview. No. Na mem get interview. No, sir. Yes, I'm getting. Good evening, sir. Good evening, sir. Ele hip from na. Sorry, sir. Sorry, son, I get him. Ele hip from. All mistake, all mistake. Get a mistake. A problem getting before. I'm not going to go to them. Is it bomb getting? Yeah. Bossman. Why you get job on boss man? Man, I go so to on. And when I'm not laptop again, bo. Okay, all mistake. Why you get job on mistake? Mba. Eta ko sheze here bring you that wara ya bage. Ewe sir. Ewe. E dia fole. In the 25 years. It is 25 years. You know yebi. Yeah. Mbi also so my baby. Gere ke na ro na ge jibri. Mba unwe shop. Ele yi na ere na ge jibri wa le business na me na ge jibri. Ere boutique. Ere akwa. Oso mbia. Ere akwa. Jide phone na aka gi jide phone na aka gi de we na aka gi ota. Ina ere which boutique ina ere which akwa. Ere akwa. Ina ere akwa. Na ebe ke na ere akwa. Ere na Lagos State. Ko we na agbara mmadụ boy. Mba o. Nwe shop nke mu a. Were phone na nga around ebe ahụ ma. Ya shop mu ko. Aya. Akwe mani ha wala mre ebe ga na social media ni ne m ga diro. Yeah. The way phone na get below to get last. Oye ke ikure no ye gbaga boy. Enya la so get the show go of my phone from shop ah. Mba nda buka boy o. Na gini mre. Nda agba boy. Ele hemeni okwu ga ji okwu clock it. Ona code o. Ola code. Yeah. Ona kukumo the bishop. Asange la so get prostrate. Look at. Ele hiji okwu clock it this boy. Akuna you amara mu. Ona kukumo di kwa. Emahu. Ge broku go post to bia kwam so to accord. Ona code kwa. Abro ma be kere mo bishop. Aho de page. Aro di mu. It's a wo boy ke na agba. Mba nda buka boy o nda agba boy. Ina agba boy. Mba. Bia were phone. Mpage na maga odendo. Aka dị ndụ. I nwere phone ole? Nwe phone ịbụ. Oya wuro fukpo mpage ka m confirm n'oge na iru ole ịlụ nwa. Mba o bishop. O phone ma anyugo. Eleke o. Asigi wuro phone fukpo mpage ka m confirm na iru ole itoro ole. Nsi na anyugo. Ele mgbe o ji nyụọ. Only na in the money. Phone go in the money, ya call phone na charge be ọkụ no. Mba, I just would talk kid and just plug ya.
Oya plug oya gbe ya on pam bagana. Okay. But I don't know to kwaka before gbanye on Gini ga taka. 400%. Oya ga no no dia. But there you go. Kenye wọrụ gị ya ọ na ị chọrọ ịga mee bido ugbu a nwe family ị chọrọ inwe family ugbu a ka ihe wọrụ gị ka ihe wụ your work as a man who chọrọ inwe family n'ebe nwaanyị nọ. I can provide for the family. He provide again Food for the family. food. Nwaanyị ahụ ị chọrọ ile ọgwụ a ga-eso ori gị nri before ka ị bịa lụọ ya. Ele ihe bụ ọrụ gị Chineke agbaghị ọkọ bisfilu na n'itorola ịlụ nwaanyị. Ele ihe ọnwụ ọrụ oke na ọrụ gị ma ime iche nwaanyị ị na-alụ ya ọ na ịchọrọ ile ya. Ele ihe wụ your work as a man, as a husband. Can take care of my wife. Ele ihe mean by you taking care of your wife. Like nga nesi anya. Ọ dị mma n'anya. Nzo maka m na school. Mepere nwunye ọ bụla nwunye m nwere shop mepere. Nzo maka m na school. Ọ bụla mmọnwa anaghịkwa school. Guess what my kind of school? Emo nwa gịnị mee? Nzo na school. Mepere nwunye m shop ọ bụrụ nwebe shop. Get mepere ya shop. Nwaanyị nọ 45 years bịa for marriage ịlụ gị 50 ga-ekwe? Mba o. All the too much. Ele ihe o ji dị too much. Nka nkari mụ na Bishop. Eso akarịrị gị? Ele mgbe i bidoro business a? Ebido going out for like 4 years now. Since 2021. 2021. Ka ihe mere la achieve since ị na-eme business as nwoke ewu. Ka ihe mere la achieve since 2021 ị bidoro business. Arụago m nọ na village. Enwe ma n'Igbo but arụago m ofu nọ. Ị na-eme oke ite? Mba. Ị gara ụlọ akwụkwọ? Ụlọ ụka na ụlọ native doctor le nke ka like. Ndaga kwa n'ụka o. Ndaga kwa church. Onwere nke nna aga. Ndaga church onwere nke nna aga o. Enwe nke na-aga. Ndaga church. Eloyi na-ekpekwere nụ. Mba ọ njọ so ntete n'otu njọ so kena ancestor m. Ikele ancestor, ngọfọ ndị show to ntetora. Ndaga church. Nna gwa gị eziokwu ndaga church. Nwunye mmadụ, ịtala nwunye mmadụ mbụ? Mba o. Enwere ihe ọzọ ị na-arụ apart from akwa ndị ị na-ere? Nna emekwu trading. Ị trade gị onye? Forest trading ka na-eme. Forest. Iwe onye ebe? Mbụ onye Ebonyi.
Ebe na boy. From this thing. Is that? Ebe na Isaac. America. Ebe na America. Oh, that place gone. Mpage na mmaga dị ndụ. Aka dị ndụ. Ị na-aṅụ mmanya? Mba, ndị aṅụ mmanya. Ị na-aṅụ goof? Mba o. Akwụkwọ oji adọ gị? Mba. Enwere mgbe ị tarala akwụla mbụ ị gara akwụ ụgwọ akwụla taa? Mba. Iji ebu nwa n'ime abalị? Mba. Iwe onye ncha? Mba o. Iji ele BF? Mba. Ị nọrọla otu a gị jide aka na amụ? Mba. Mpage na mmaga dị awe na ịchọla ịlụ nwaanyị? Kpọọ ha na fon ahụ ekwesịrị ịchaji ugbu a. Kpọzie ha ugbu a so that mmara ma ga-epost gị ma ga-epost. Kpọọ ha ugbu a ka m confirm onye m chọrọ confirm. Bishop, ya charge be. Ya charge be. Hey, bịa. Lanya, oti mee ka ndị ara atụta akpakara. Oti mee ka ndị ameghe business akpakara. Ịbịa ngaji mgbe egwu na ma blọk na ọpụtụ gị blọk gị. Were fon na-akpọ mpage na magị na fon na Chileke agbaghị ọkụ. The thing na charge be na ọ bụrụ charge go nkweji gba na nkwa na edikwa ndị. Aya kpọrọ m nọmba mpage na. Okay, here public. Okay. Oya ka nkwa we a. Akpọle ya here public. Enwe phone ọzọ ị nwere? Ọsọ da two phone ka nwe with nke anụ anje eme life now. Chọọ neighbor gị na ya phone ka i wee mee call. Si ya na ị ga chọọ phone neighbor gị ya. Eburule m oge ndị neighbor m na-ekwu ebe ndị abụcha like nwunye mmadụ onwe hụrụ ndị neighbor m na-ekwu ebe a. Na just want to run my own. Ọma nke bịara nga bịa eji m emeghe trading. Mba, njire oge eme trading, nna gwa gị the truth. Spell nwunye. Spell nwunye n'asụsụ Igbo. Amarokwe spell n'asụsụ Igbo, ọ bụ na amarokwe spell n'asụsụ. Ema nwunye spell n'asụsụ Igbo. Amara m ya. Spell ọ dị. Amachọrọ m Igbo na. Ebe isi na watch him. Na Lagos State ka nọ. Ị na-akpọ ntu? Mba. Kemgbe ị pụtara ụmụ nwaanyị ole ka ị tarala? Kanso ofu. Aha ya gịnị? Ahịa bụ Precious. Precious ahụ. Enwere mgbe ị nyere ego si ya wepụ nwa? Mba o. Ele year isa amụrụ gị? What year? Ya bụ 1995. 1995. They say the 25 years.
Huh? Bishop, in an nego. It's 25 years. I'm working 1995. Yeah. Yeah. Only they were criminal. You were Yoshi. You were criminal. My bingo. My bingo around. Bishop. Good afternoon. Young buggy be a bar. Good afternoon, sir. Young buggy be a bar. Yeah. Okay. Akwe mani ha wala mene ba ga na social media ni. Yes, I am, ma'am. Lion Ash, no to nga chom that touch na mana mgbe ntigi zara aza. Mana ihe ogbo wa akpuka nti mo nti akoro ihe. Respect onwe gi na focus o achom that touch. Owa akpuka nti drege ge just no focus o mana m kem na ahia ya. Owo mbia mkporo nwanya ahụ na da ekpe ha nwoke Igbo. Owo na nne gi na nna gi ga treat gi first mana. O BBL ke mere gi na nti a. Mba Bishop. Ajuga ngo BBL ke mere gi na nti a. Kila takosha why not focus? Obu BBL. Oh yeah, we take the camera and you lay off man. The way camera na like below to get last. Okay. Protejan no ka starring trailer. Motishi han no ka starring trailer 911 ye bufwe. Unote height branga na takoshiri mesente si topreto. Branga das atagese mcheni toro oglogo. Lekwe hiji piye wi fono gana geni eloye ko oglogo nwa bingo mu na we branga jaka mrese. Turn also. Look at. Burik homo lai Muhammad Bianga. Wura asuka ngbo reverse bia. Wura reverse bia chile ka bo. Asige turn no telegile wire front to this girl. Let look at it. Because DK gara we can deri fast food. He can deri what paka get the chile kamago come bingo na we branga jaka. I will go to your romanticism the no you iki odlo to her. Because gapara ike iri polo mazine janyonshe. Ganga bia ta chine meze. Bia nwa yiri spoon eje shiri oha bia were phone gi. Big no tunga na. Tom noise there na. E dia fole. Papa nkole dia fole chile ka gbagoko. Adim 23. It is 23. Yes, what year come on? Sir? What year come on? Get some sha. I'm 2003. Maybe she not watch him. And the card it is serious. I will block you if you use that phone. Yeah, you block again now. If you will not respect yourself, now block and bring you down. I'm not joking here with you. If you're here to record, you stay down, you do your thing. Kebisha no him. Nnewi, Anambra State. Onye be. Onye Nnewi. Ebe na Nnewi. Uluago. Ebe na Uluago. Akabuku. Ebe na Akabuku. Akabuku. Ebe na Akabuku. Akabuku bus stop, New Load. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba.
Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m dị ndụ but nne m anwụgo. Oh, ndo ndo. Ụmụnne gị ọ dị ole? Sọsọ m. Sọsọ m na kem sọsọ m. Anyị dị bụ but ofu wụrụ anwụ so sọsọ m. Hey, ndo ndo. Naanị gị fọziri. Mma gị ọkara nka nwụọ? Mba. Ọ dị 43 years wee nwụọ. Family of Onwere family. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị wepụla nwa mbụ? Mba. Enwele mgbe ị mere nwaanyị na nwaanyị mbụ? Mba. Iwe onye oshi? Mba o. Ị na-agba klọb? Mba. Ị na-agba akwụla? Mba. Ka ihe mere respect from nwoke ọbụla bịara ịlụ gị? Marriage. Nwoke bịara ịlụ gị ọ bịara ele ihe mini by marriage? Ka ihe mere respect from nwoke bịara ịlụ gị ga-esi marriage? Marriage wo gịnị? Okay, nwoke ya enodo m anya ọfụma, nwoke ya enodo m anya ọfụma, ya afụ m n'anya, mụ afụkwa ya n'anya. Ka ihe ga-enye nwoke ọbụla bịara lụọ gị dịka di gị, ka ihe ga na-eme iji nọrọ as a mother, as a wife? Okay, mma eme ife ọgwa m, mma hụ ya n'anya, na-erubere ya isi. Then ife ọbụla ọgwa m na-eme ya, na-eme ihe ọgwa m, na-azụ ụmụazị ọfụma. Ihe ọ gwara gị na-eme ya, ọ sị gị ga ohi ga aga ohi asị onye riri ere ewu. Mba, ọ sị m ga oshi, mma ga oshi. Ọ sị gị na apụl aside na gị nọrọ indoor, ị ga-anọkwa nwa bingo ọbụla ahụ ya. Ọ gwacha ihe afọ ngala eme ya sị m mee ya wụla agwara m ihe ọbụla ọ gwara gị ha sị gị mee ya dị ka wee ga-emeli ya echi na-aga esi na ọ na-akọ na ọ dị controllable. The man is two securities. Onye riri eri. Ụtụtụ ike o toole gị mbọ? Mba. Ike gị ọ na-amị amị? Ike gị ọ na-amị amị? Mba. Ị ma nri esi? Ama m na-esi. Nwoke n'obodo oyibo na nwoke nọ Nigeria onye chọrọ ka ọ lụọ gị? Onye ọbụla dị oke, just onye nwere ezigbo omume, onye ọbụla. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? Ana m aga chọọchị, m na-aga ụka. Ụmụ nwoke ole tarala gị? So abụọ. Enyụrụ? Anyụọ m. Olee otu isi anyụ? Olee otu isi anyụ? Genotype gị? Blood group gị? O positive. Aya kpọọ phone number gị? 090 4027. Ịwọchịchala ya kwa izu ole ike ịwọchịchala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku share the for what? Subscribe or for this place. Chineka Bagoko.
I have phone number. 090 4027 8039. Awula. Yes, sir.